Ebere ma jupụta na mgbaghara, dị nwenu dị ebere ma jupụta na mgbaghara. Site n'ime olulu miri emi ka m si ebeku gị, o dị nwenu nụrụ olu m, biko tọọ ntị n'ala, nụrụ akwa m ji arịọ garịrịọ. Dị nwenu ịdị ebere jupụta na mgbaghara. Ọ bụrụ na gị dị nwenu agụkọba ajọ omume anyị, dị nwenu onye ga-adịnwu, mana anyị na-agbara anyị n'ihi nke ya anyị na-asọpụrụ gị. Ịdị ebere onye nwe m, ịdị ebere ma mgbaghara. Mkpụrụ obi m na-eche dị nwenu, atụkwasara m obi n'okwu ya. Mkpụrụ obi m na-atụ anya dị nwenu karịa otu onye nche si atụ anya chi ọbụbọ, ka onye nche si atụ anya chi ọbụbọ, ka Israel na-atụ anya dị nwenu. Dị nwenu ịdị ebere onye nwe mgbaghara. N'ihi na dị nwenu dị ebere ma jupụta na mgbapụta, n'ezie ọ ga-agbapụta Israel, ọ ga-agbapụta Israel na njọ ya niile. Dị nwenu ịdị ebere jupụta